otu jikọtara ndị nwere ụlọ ọrụ ebe a na-arụpụta ngwaahịa akpọrọ Manufacturers Association of Nigeria (OHABOMAN) ekwuola na ọ ka mkpa ka a na-arụpụta ụlọ ebe a na-arụ ngwaahịa n'ala anyị na ọ ga-ewetezi mmepe ma mekwa ka akụnụba ala anyị gbagonite. Etu a ka m si hụ ya n'akwụkwọ akụkọ Guardian. Ebe m nwụchara ugbu a bụ n'akwụkwọ akụkọ Leadership. Nke izi na-ekwusi 2023 Police Establish Electoral Offences Desk. Agụrụ m gị nke a na-achịkọta akụkọ na ndị uwe ojii ala anyị ehiwela nnọọ ngalaba ga na-anwụchikọ ma nyochakwa ndị na-eme nrụrụ aka ma na-eme nhọpụta ọchịchị. Ọ bụ n'akwụkwọ akụkọ Leadership ka ị ga-aba wee gụọ nke a nke ọma. Ọzọ na-ekwusi ọwọ terror attack, an invitation to national anarchy, Akeredolu. Ọchịagha steeti Ondo bụ Rotimi Akeredolu na-ekwu okwu ebe a wee na-asị na ndị ahụ gara aga wakpo ndị nọ n'ụlọ ụka ma gbuo ọtụtụ n'ime ha, na nke a bụ ikpo oku nye onye gbutezie ibie ya gburu n'ala anyị bụ Nigeria. Ebe na ngwangwa ka ngụtọpụrụ gị ole na ole dị m n'aka n'akwụkwọ akụkọ Leadership. Dakolo slams APC for using his song at convention without permission. Dakolo slams APC for using his song at convention without permission. Nke a na-akọwa na otu onye ọgụ egwu amara bụ Timi Dakolo n'afọ steeti Bayelsa ka ọ bụ abaala mba megide otu ahụ ndị otu ndọrọndọrọ ọchịchị All Progressive Congress wee na-akpọ egwu ya na-agwaghị ya ka ha kpọọ na-anataghị ikike, na ha na-akpọ egwu ya n'ebe ha na-eme ebe nhọpụta ime obi ma ha anataghị ikike n'aka ya wee na-akpọ egwu ya. Gaa n'akwụkwọ akụkọ Leadership ka ị gụọ ya nke ọma. Ọzọ dịkwa m n'aka na-ekwusi Adam Garba quits presidential race to unify Nigerian youths. Nke a na-akọwa na otu onye a maara aha ya n'ojikọ ọkọlọtọ otu ndọrọndọrọ ọchịchị Young Progressive Party, aha ya bụ Adam Garba, n'ọpụọ na nnọọ na ya bụ otu so nwere mmasị ịbụ ndị isi ala anyị, ya bụ otu nwere mmasị ịzọ ọkwa maka onye isi ala, ma sị ka ya na ndị ntorobịa ibie kpakọọ ya ọnụ.
nke ikpeazụ dị m n'aka n'akwụkwọ akụkọ leadership na-ekwusi Udeze defeat Okoro for AA reps ticket enide atọ. Ebere Udeze ka a na-akpọ onye a sị na ya nwa nwetaziri mmeri iji akwụkwọ ikike ndị ọkọlọtọ Action Alliance ya bụ otu ndọrọndọrọ ọchịchị Action Alliance were gaa ọzọ ọkwa nnọchiteanya na ụlọ nnọchiteanya etiti na o meriri Alex Okoro. Udeze a na-ekwu maka ya bụkwa nwata nwaanyị. Ịhụla na ụmụ nwaanyị na ha emesi ihe ike. Ebe a ka m si wee chịkọta ya na akwụkwọ akụkọ leadership. Mgbe na-adịghị anya aga m akpọpere gị akara ekwentị ka ị kpọọ m n'akara 08151101777 maọbụ 09071121017. Cheta na ịkpọọ m ịgbanyụ igwe okwu gị ka anyị wee kpaa abụbọ nke ọma n'ebe a. Gaa n'iru akwụkwọ Facebook ịpịa Omega 101.7 FM ka ịhụ akwụkwọ akụkọ nke anyị dọbara gị nga ahụ. Isonyere anyị n'ihe emereme a, ndị a bụkwa iwu ndị ga-agbaso. Nke mbụ, kpọọ anyị n'akara ekwentị ndị a 08151017777 maọbụ 09071121017. Nke abụọ, ị ga-agwa anyị aha gị, ebe isi akpọ nakwazi isi akụkọ ị ga-achọ itinye ọnụ na ya, ma gị cheta na ọ bụ naanị otu nkeji ka ị nwere iji tụtụ nke gị. Nke atọ, biko akparịkwana maọbụ kwutọọ onye ọbụla nke na-ege ntị maọbụ onye ọbụla kpọrọ ọnụ n'ihe emereme a. Oge isi akụkọ dị n'akwụkwọ akụkọ ala anyị naanị n'Omega 101.7 FM Umuchu. Ohere ọma maka ọchịchị onye kwuo uche ya.
efu asatọ otu ise otu efu otu asaa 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 maọbụ efu iteghete efu asaa otu otu abụọ otu efu otu asaa. Onye nọ ebe a? Nwaanyị ọma okwu ya na-ada ụda n'Omega Radio. Nnọọ n'ebe a. Aha gị na ebe isi akpọ m? Onye na-anụ onye Sonnywood aka Babala esi m ọlụ nke nọ n'Imo steeti wee na-akpọ. Ndewo Sonnywood. Ebe m na-atụnye ọnụ nwaanyị ọma bụ enwere ebe egopụtara sị na gọvanọ ndị Imo steeti si na ọ bụ Tinubu mere ihe a ga-eziga ga-enye ndị Igbo ọchịchị. Abụghị ihe o kwuru. Ekwughị m otu ahụ. Abụghị ihe ngụ bụ na gọvanọ steeti Imo si na mmegbu mmegbu na ọchịchị enye ha ndị Igbo bụ mmegbu ka ọ bụ. Okay. N'ihi okwu ahụ kwuru mụ nwa na onwe m were na-ajụ ụmụnne anyị bụ ndị so azọ okwe ndọrọ ndọrọ ọchịchị o rubekwere mgbe ha ga-alọta obi ite ebe ọya ọwa ebride odibo mmadụ gbamara were gbaa ya ọgwụ afọ na-abụ ọ ga-atọ n'odibo nwụọ n'odibo oge ma ọgakọta odibo ochi n'odibo pụtara ọga ihe nke nwekwere ka ọ dị nwa nnukwu asị m Chineke ya zọmakwa anyị n'obodo. Daalụrị nne dede 08151017777 maọbụ 09071121017. Ehihie ọma o. Gbanyụọ igwe okwu gị. Ị hụla emechara onye na ebe a ekwuzighị okwu o sighị m n'aka ma ọlị. Onye nọ ngala ala? Ehihie ọma o. Ehihie ọma, aha gị na ebe isi akpọ m? Obodo ebe ka isi akpọ dede? Ndewo dede m, ka anyị n'onu gị. Ndewo dede m na ntụnye gị 08151017777 maọbụ 09071121017. Onye na ebe a? Ehihie ọma o. Aha gị? Arụ m nwa. Aịrụ nwa o. Nnọọ n'ebe a dede. Ihe ọma bụ na o kwuru na anyeghị ya ego na-akpọ egwu ya, akpọghị ya, anataghị ya ikike wee na-akpọ egwu ya. Uche gị ka ị kwuru. Ndewo dede. Onwe ihe ọzọ ịchọ? Oge gị ezuola. Ndewo o dede. Ee, ọ na-ekwu maka Timi Dakolo.
ya wụrụ na onye ama onye bụ Timi Dakolo o nwere ike ọ gaghị ekwu ihe o kwuru. Onye nọ ngalala ehi ọma dede, aha gị na-ebe isi akpọ? Nnọọ, ndewo. Ndewo dede, daalụrị nne na ntụnye gị. Anọ m n'iru akwa Facebook ugbu a, oge adị nwa. Ifeanyi Ejimke onye ejima sitere obi akpụ egbe ma iwe sio na amaghị nke ndị Igbo mere eme n'ala Naịjirịa, na ndị Igbo a na-amaghịzi nke na-erute anyị erute n'ala Naịjirịa. Iwe na-asị na obi dị gị ụtọ otu ihe si aga n'ụbọchị ndị a na okwe ndọrọndọrọ ọchịchị, na nke a ga-eme ka ndị ụmụafọ Igbo na-egwu okwe ndọrọndọrọ ọchịchị ka ha were ire ha gụọ eze ha ọnụ. Jụọla ekposi anya ị na-ekwusio na o ruo na mgbe a ga-eji hapụ ị na-asị kere otu pati onye nọ na ya, kama ọ bụrụ onye bụ onye a, onye ka ihe ọ ga-emenwuru anyị. Ezinna Benedict sitere akpụ iwe na-asị na ndị a mmachi amachiri ndị ọkada na steeti Lagos na icheghị na ọ bụ ihe a ga-eme ugbu a, na ihe a ka emegodo owu na-achọgodo ọrụ tutu a na-amachi ọkada. Akụ na-esebike n'isi okpo ị na-ekwusio na echiche gịnị na-asị ka na iji ọkọlọ na ihe anyị chọrọ bụ onye ga-eje bụ Chineke wee chịa ala anyị, ka ha pụchagodo nnọọ nke ọkọlọtọ na ihe ndị ọzọ niile, nakwa onye ga-akwalite agụmakwụkwọ. Ndewo Akụ na-esebike n'isi okpo. Frank Abos sitere ụkpụrụ. Frank o tekwala o, isi na nwata akwụkwọ ọbụla isi sitere akpụrụ nke dị n'Ide Atọ North, na nwata akwụkwọ ọbụla na-agụ akwụkwọ na mahadum na ya bụ abụghị ọrụ ndị nkụzi ha na-agba na o metụtara onye ọbụla, mana nke bụ eziokwu bụ na ọtụtụ n'ime ha enweghị akwụkwọ ikike akpọrọ voters card ha ga-eji wee gaa mee ntuli aka tụnye onye ga-ele ha anya. Chris Okolie isitere Ụmụtanze ọlụ, iwe na-ekwusi n'oruo na mgbe ndị Igbo ga-ejikọ aka ọnụ were chọọ ihe a ga-enye wee chọọ otu ọdịmma ala Igbo ga-esi wee pụta. Esi nọọ ihe gbasatara si ka ihe bụ na ha na-azọ ọchịchị ma hapụ ikwu maka Biafra. Ndewo rinne Chris sitere Ụmụtanze. Kendo Odogwu na-epe mpe esi m ehihie ọma onye nke m, na onweghị ọtụtụ okwu ị chọrọ ikwu nọọ gbasatara ndị okwe ndọrọndọrọ ọchịchị anọ tere n'aka ebe ahụ. Ugoọha Ikechukwu isi niile ekene Tinubu n'ihi niile ekene Tinubu maka ntụrụugo ya. Anyị amaghị na oturuugo a ka na-agụkọ ya agụkọ, ọ bụzikwa ma ugbu a ka ha ga-ekwu na oturuugo. Iwe na-ajụzi ndị Igbo ha ga-achọ Biafra ka ha na-achọ Naijiria? Ajụjụ ka e jụrụ ha. Ugoọha Ikechukwu. Ndewo Anayo Obo isitere Ihiọma, iwe na-asị na Ụzọdịmma na-ekwu na na-emegbu ndị Igbo emegbu na ọ dị ihe ndị ọzọ i kwuru, mana ka m jidegodi ebe a. Otu onye maọbụ abụọ ka m ga-eburu oku ka m chịkọọ ya n'oge adị nwa. Onye nọ nga ehihie ọma o. 08151017777. onye na ebe a? Onye ka nkene? Aha gị na ebe isi akpọ m dede?
No. Ndewo dede. N'ebe akwa ka anyị na ha achịkọ nwayọọ nwayọọ. Ọ dị ozi dị na igbe ozi anyị nga Reverend mmadụ Abụchukwu ọkwa. Enwekwara ndị ọzọ dị iche iche dịka Holy Cup sitere ọsụ. Ahụrụ m ozi gị Holy Cup. Reverend Madụbụike Onyeje isitere ụmụakụ na Isuochi. Anatara m ozi gị o. Onye nke a bụ Bridget Obi daalụrị nne o. Onye nke m ka bụ Ede Solomon sitere Ebonyi daalụrị nne. Linus sitere Amaọkpala esi na anyị hụrụ Omega n'anya. Anyị hụkwaziri gị n'anya daalụ. Elo Chris ụmụọmakụ ndewo. Onye nke a bụ isi na ịbụ Maazị Obinna onye okporo ndewonu. Ka anyị chịkọta kene n'ebe a. Aga m abụ ọdụ ahịa njechapụta. Cheta na achata bụ ụbọchị Wednesday ọkụ o jiri nkeji nọ n'gafe elekere 3 anyị ga-aba n'ihe mmemme ala Igbo ga-aka mma. Ekwekwala ka akọrọ gị akọrọ n'ihi na anyị ga-enyocha ọtụtụ ihe gbasatara ọdịmma ala Igbo n'ụbọchị ndị a. Abụ m onye ke gị na Gboji abụ nwa nnukwu Chi Ịrọtalụ. Ewe m na-asị gị wetuo obi o n'ihi na ị gaghị aga aka Chineke mara mmadụ o kere eke. Ana m abịa. Echiche na ntụnye otu ndị a niile abụghịkwa nke ụlọ ọrụ mgbasa ozi Omega 101.7 FM Umoju, kama ọ bụ nke ndị niile na-akpọtụrụ anyị n'oge ihe mmereme a. Onye chọrọ isi Igbo sụrụ Igbo, onye chọrọ iso Igbo sụwaga, asụrụ Igbo sụrụ Igbo, ọ bụrụ gịrị Igbo. Ọ na-abụ okenye nwụ n'ọkwacha akpịrị ndị mmụọ ege ntị maka na ike dị na-awaja mere na anaghị ahapụ isi aka wee na-agba oriọm n'ihi na onye hapụ ihe o ji achọ mma n'eziokwu mma ya agụọla o. Dịka na ndị Igbo kwenyere na nwata jụri ya ajọ mma onye kpọbụ ya okpokọrọ agbụtọ obi ewere wee kpọ ntuo ma gị cheta na agwọ emeghị o jiri bụrụ agwọ. Ụmụ nwaanyị ewere agwọ wee kechie nkụ maka na mgbada dara ibe abụrụgoro dinta. Ịmanụ na onye atụrụ inu wee kọwara ya inu ahụ. Nwanne ege tiri ụlọ onye ahụ ọ lekwara n'iyo. Ọ bụ nke mere ị ga-eji wee sonyere anyị n'oge ilu Igbo n'ụlọ mgbasa ozi Omega 101.7 FM maka na ọ na-abụ ajụwa ajụjụ ana ajụọ ya ewi. Ilu Igbo bụ oge ndị okenye isi awụ ala Igbo ndị nwere ihe ka ọma na-eji atụ okwu n'ibe n'ibe bụrụkwasịa oge nwata tụọ ntị n'ala ọlụrụgori danda. Ọ bụghị naanị nke a, ọ bụ mgbe ndị bụ eze ụmụafọ Igbo na-eji asụsụ Igbo yele enye wee kapịa okwu ọnụ. Ọ bụghịkwa ndị ngili Igbo. Ya mere sonyere nwanne nke gị Chibuike Ọhajurume Maazị Igbo kwa ngwụcha izuụka ọbụla bụ Satọde ma ọ kwụọ elekere 3 nke ehihie ruo elekere 4 n'oge ilu Igbo. Ilu Igbo n'ụlọ mgbasa ozi Omega 101.7 FM maka ndị agbachiri ike n'okwu. Asụsụ Igbo ga-adị, ndị Igbo ga-adị o. Omega 101.7 FM Umoju, ụlọ mgbasa ozi ma bụrụkwa nke gị. Anyị
maka ịjụ ọbara mgbali elu, ahụ mgbakasị nakwa ịkụjigo obi, na-ege ntị na redio mụ ma bụrụkwa nke gị Omega 101.7 FM Umuchu. Ka o mee na-ege ntị n'ụlọ mgbasa ozi a n'ihi na ọbara mgbali elu ga-adị gị n'ebe dị anya. Ọ kụọla elekere 3 ikpele ịma ihe oge eruru ugbu a nata isi ebe ọbụla ị nọ ka ịgwa Chineke okwu n'isi gị onwe gị, isi ezinụlọ gị nakwa isi ala Igbo niile. Maka na ihe na-ebukwa n'ụzọ mee n'ime mmụọ tutu ọ pụta ihe. Ikwere m ikwe gị otu a ka Chineke siri dobe ya. Ọ dịghị onye ya na ya na-azụ ụwa nke o kere eke. Ọ bụzi na ị gaghị ekpe ekpere abụ na ọnọdụ ndị Igbo n'ala ọ dị gị mma, ma ị gaghị ekpe ekpere abụ na ndị ọzọ ọ na-ekwu maka ihe isi ike maka ọnọdụ ọjọọ n'ala Naịjirịa. Ọ bụrụ na ewu gị na-amụrụ gị ejima kwa ụbọchị, ma ọ bụ na mmanụ aṅụ na-eji nnọọ ụkwụ ya na-eji aka ya na-ehu na ezinụlọ gị, ngwa ekpela, ma na-agwa gị n'ezi asụsụ o kwuru sị na ọ bụrụ na ndị ya akpọrọ n'aha ya na ha ga-eweta onwe ha n'ala ma ekpe ma rịọ, ya ga-esi n'ebe obi dị nsọ nụrụ ma mee ka udo dị n'ala anyị. Agwa gị n'ezi asụsụ, onye ahụ nke na-adịghị ahụ anya ma ọ nọgị nso mgbe niile, ọ na-anụ gwa ya okwu n'ebe ọnọdụ gị, ezinụlọ gị, nchekwaba gị n'ala Igbo niile nọ. Ọ dị mma, abụ nwa nnukwu chi rọtara nwanne gị nwaanyị nke gbara ya ndị nnukwu mmadụ n'ọnụ Ojobi Aṅụrị Ọgọ nke izi n'ụlọ mgbasa ozi a nkeji 2 kpọmkwem ka o ji gafee elekere 3. Ọ bụ na ma nọzite kọma nke ọma, anyị ga-aba n'ihe mmemme ala Igbo ga-aka mma.
Oh ya nwa enugbe nwanne agbakwala ọsọ. Nke a bụ ndụmọdụ ka ọ bụ wee nye anyị niile. Ịhụ ka ihe na-esiri nwanne gị ka ọ bụghị naanị mgbe o bere akwa ka ị ga-eji ma na ị kwesịrị ịgbatara ya ọsọ enyemaka. Ọ bụghị naanị mgbe ọ bịara rịọ gị ka ị ga-eji ma na nwanne gị kwesịrị ka ị na-enete ya anya. Nwanne gị na-ekwu ebe a abụghị naanị onye nne ji gị na ya.
onye ọbụla bụ onye Igbo bụ nwanne gị ka ọ bụ nwafọ Igbo ọbụla maka na otu ihe ka anyị bụ. Ọ Bright Chimezie na-ekwu okwu ebe a ma na-enye ndụmọdụ ịnụ ube nwanne gị agbala ọsọ. Anyị ji nwayọọ wee nabata n'ihe mmemme ala Igbo ga-aka mma na nke taa dịka ị maara na ọ na ha azụ na-ekwo n'ọgbọ okwe ndọrọ ndọrọ ọchịchị nyegara anya bụ nhọpụta onye isi ala nke a ga-eme n'ala anyị n'afọ na-abịa abịa. Mana tutu nke a erue, o nwegasịrị ebe dị iche iche kwesịrị ka ndị Igbo kpatụ aka maka na onye hapụkwa na ịracha ọnụ ya ọgụrụ ga-arachara ya. Ama m na ịma ihe a na-ekwu. Ọ gaghị adị anya mgbe o jikwa ha na nkeji 10 gafee elekere 3 kpọmkwem ịma na ya malite na ya bụ ihe mmemme ala Igbo ga-aka mma. Ọ kụọla kpọmkwem. Ngwa gee ntị ka ịnụ ka isi amalite o. N'ụlọ mgbasa ozi Omega 101.7 FM Umuchu. Ị gaghị echekasị onwe gị geenụ ntị maka ịjụ ọbara mgbali elu, ahụ mgbakasị nakwa ikpuchike obi. Ege ntị na redio mụ ma bụkwa nke gị Omega 101.7 FM Umuchu. Ọ ka o mere ekwuile akụkụ a ekwunyere akụkụ a ndị na-achị achị ndị a na-achị achị meenụ ala Igbo ka ọ dị mma. N'izuụka gara aga ya bụ n'ụbọchị Wenezdee gara aga, ihe anyị tụnere n'ihe mmemme a bụ otu o si gbatakwuru na otu pati dị iche iche dịka ndị otu ndọrọndọrọ ọchịchị PDP na oge ahụ gara mee nhọpụta ime obi nke ha were họpụta Atiku Abubakar ka ọ bụrụ onye ga-eji ọkọlọtọ ha wee zọọ. Mana tutu eme nke a, Maazị Peter Obi aka chịbụrụ steeti Anambra ji nnọọ nwayọọ si n'otu ndọrọndọrọ ọchịchị akwụsaa na ya apụọla na ya wee banye otu ndọrọndọrọ ọchịchị Labour Party. Ebe ahụ ka ha nọ wee nye ya ikike ka o jiri ọkọlọtọ ha wee zọọ ọkwa n'afọ na-abịa abịa. Anyị wee tụleta ihe ndị a n'izuụka gara aga, anyị wee jụọ wee sị dịka otu ndọrọndọrọ ọchịchị PDP họpụtarala Atiku Abubakar, ebe ọ bụ na ekwuburu si mee ya ka ọ bụrụ na mpaghara nke bekee kpọrọ zoning, mana ebe ọ bụ na ha gaziri gasị na onye bụta ọbụrụ ụkwa onye bụta ọbụrụ, ka anyị wee tụlesi ị na-eche
n'otu ndọrọndọrọ ọchịchị APC ga-enye onye Igbo ọkọlọtọ, ga-enye onye Igbo ikike maka iji ọkọlọtọ ha wee zọọ anya bụ ọkwa. Ịhụlanụ otu izu ụka ya kpọmkwem anyị kpara ọbụbụ ahụ, ịhụla ka o si ada na Ego Square dị na Abuja. Ntị m aka gị nke gị, mana nsogbu adị ya maka na ihe ọbụla ga-adịrịrị. Kepukepu ka a na-anụ, ụfọdụ asị na-ekwusaala, ụfọdụ asị mba na-ekwusabeghị, mana ọtụtụ asịla n'ebe ha nọ dị iche iche wee na-asị Bola Ahmed Tinubu ya tụrụ ugo n'ihi na ọ bụ ya nwetara mmeri. Ị ga-echeta nna m ka ọ fọdụrụ naanị nkeji, ọ fọdụrụ naanị awa 24 ya bụ otu ụbọchị ka ebido amalite nhọpụta ahụ, ka ọtụtụ n'ime ndị na-ada nsogbu wee gbaa anya bụ akwụkwọ ikike na-arịtụsị n'ọkwa, na-arịtụsị na anya bụ okwe ndọrọndọrọ ya bụ ntuliaka ime obi. Godswill Akpabio aka chịbụrụ steeti Akwa Ibom bụ ụzọ wee sị na arịtuo maka Tinubu na-ekpupụrụ ya okpu. Fayemi Ọchọha steeti Ekiti si na ya arịtụkwa maka Tinubu na-ekpupụrụ ya okpu. Dimeji Bankole onye okwupụta okwu n'ọgbakọ nnọchiteanya na mgbe gara aga dịtuo si na-ekpupụrụ Tinubu okpu. Otu a ka emegidere wee gụọ ya mmadụ 7 so ritu si na ha ekpupụrụ Tinubu okpu, ya gaba n'ihu. Ọ dị egwu, a na-achịkọ na-agbakọ. Eleghị anya ịnọ mgbe ha niile na-ekwu okwu, ya bụ okwu nke ịchụ nta nkwado a na-akpọ speech, campaign speech n'ebe ahụ. Eleghị anya nụrụ nke nwafọ Igbo bụ minista n'ọbọdụ ka minista na-ahụ maka nka na ụzụ bụ dọkịnta Ogbonnayọnụ, nwafọ Ọhọzara ka ọ bụkwa, maka na ọtụtụ nụgidere ihe o kwuru mechara chọkwa ibe ma akwa, maka na ọ malite sị na ya na-eche na ga-enye na mbụ ka ya che na ndị otu ndọrọndọrọ ọchịchị ya ga-atụlekene nnọọ otu ndị Igbo si na-erube isi wee were nya bụ ikike, akwụkwọ ikike nye onye Igbo. Ịhụlanụ ka o si ada m. Ee, nke ahụ gaa, otu nwafọ Igbo kwa sokwa na anya bụ nwekwara mmasị ahụ bụ minista nta na-ahụ maka agụmakwụkwọ bụ Emeka Nwajoba. Ahụ dịghị ya anya ncha ebe ahụ, ọ pụta eme ihe kpatara ya amaghị m, kama na ọ bụ na ndị na-eme nnyocha n'ihe gbasatara okwe ndọrọndọrọ ọchịchị na-ekwuo na onye isi ala yọrọ tutu ome njem ahụ ọ gara na mba Spain na ọ kpọkọtara ndị ọchịọha ji ọkọlọtọ APC wee na-achị na steeti dị iche iche wee rịọ ha biko ha nyere ya ohere ka ya ji aka họpụta onye nya na-eche na ọ ga-emekwa n'ọfụma ma ọ chịba ala anyị bụ Naijiria. Erukwakwa na anya bụ Ego Square, ha wee kwukwa ewebụ na onye isi oche ha bụ Abdullahi Adamu kwuru sị na ọ bụ okwupụta okwu n'ọgbakọ omeiwu etiti bụ Ahmed Lawan ka ha kwekọrịtara ka ọ chịa. Ndị ọzọ wee jụ na ọ ga-eji ọkọlọtọ ahụ na ọ bụ Ahmed, a ga-eme ka esi eme ya. Nwee ndịkwa ndị jụ n'ime ya ka ndị ọzọzi nọ wee na-arịtụsị na ha ekpupụrụ Tinubu okpu. Onye pụtakwa okpupụrụ, naanị otu onye kpupụrụ ọkammụta Yemi Oshibanjo okpu. Nke a gaa, mana eleghị anya ebe ị nọ ịhụnanya ka mpụtara ahụ si wee gaa. O nwere ndị nwere naanị otu enwe ndị nwere 13, nwekwazie ndị nwere ihe dị ka 100 wee gbakobe. Mana dịka o si dị ugbu a, n'echiche nke ndị hụrụ ka anyị si agụkọ ya, a na-akọwa na ọ dịkwa ka anya bụ akwụkwọ ikike ọkọlọtọ APC ịzọ ọkwa maka onye ga-achị ala anyị n'afọ na-abịa abịa ọ na-agara Bola Ahmed Tinubu. Ma o nwere otu ọkwa m chọrọ ịma ebe a. Ọkwa ahụ m na-ama bụ a sị na onye a nwetara tụrụ ugo, ya bụ na onye ga-eji ọkọlọtọ otu ndọrọndọrọ ọchịchị ọbụnagodu ọchịchị ọbụla wee zọ
ọ bụghị ya bụ na onye ahụ bịa ga-achị ala Nigeria. Ama na na-anụ ihe m na-ekwu, ghọta m nke ọma. For the fact na enwere onye bụ flag bearer maka ofu otu ndọrọndọrọ ya bụ a particular party does not make that person president of Nigeria automatically. O meghị onye ahụ ka ọ bụrụ Buhari successor. Mba. Maka na ihe gbasatara ntụliaka bụ dị mkpa na ibie na-apụ n'ọgbọ. Ị kwuru maka nke nwanne anyị nwaanyị bụ Uju Ọhanenye. Ọ ritụrụ sịsịza ọ gaba n'ihu. Ka anyị na-aga. Ihe m ji wee sị ka m kọrọ gị akụkọ ndị a niile bụ ka uche gị wee dị n'isiokwu nke anyị ga-akpata, maka ọ bụkwa gị akụkọ a bụ isiokwu n'oge ala Igbo ga-aka mma na nke tata olu. Mana achọrọ m ka m kpatụcha ebe ụfọdụ aka ka anyị wee neba ya anya. N'ime ihe ndị a niile na-eme n'Ego Square, maka ịma na kemgbe nwanne ụnyaa ka ha gara ije ahụ, abalị 3 ya ka ọ dị ihe a. Abụ izizi akọ ọnụ, enwe mkparịta ụbụbọ, enwekwa ndịkwe ndị jụ emegide ha wee rute na nke a ha nọ na ya ugbu a. Maka na ụfọdụ na-ekwu sị na ihe kpatara na ahụghị ọkwa ụfọdụ asị ya m n'otu anyị si hụ ya, akụkọ emeghị nyocha, unconfirmed report, kwuru si na Nwajuba nọkwa n'otu ụlọ nleta anya ya bụ họtel n'akụkụ ebe ahụ a na m emenya bụ ntụliaka dị nso na Ego Square wee na-enyo ka ihe si aga. Mana ọ pụtaghọzi soro ibie zọọ maọbụ kwuo okwu ka o si dị. Ihe kpatara nke a bụ na ụbụbọ ya na onye isi ala kpara na ọ daba azụ. Nke a bụ unconfirmed report. Na-akọwa na onye isi ala nweburu mmasị na ọ bụrụ na ndị otu ya ekwe ka o wepụta Nwajuba ahụ dịka onye ga-eji ọkọlọtọ otu ndọrọndọrọ ọchịchị ahụ wee zọọ ọkwa. Ịma na tupu o ruo oge a na ụfọdụ na-asị na o nwere ike ọ bụrụ Rotimi Amaechi ma ọ bụ Dave Umahi. Ihe a kọziri kịta bụ na ọ bụrụ na ha kwere na onye isi ala dịka o nweburu mmasị na Emeka, n'ihi na anyị ihe agaghọzi ka o si wee che, o kwezi ha apụta. Mana ọ nọ na Abuja ka anyị kpuke n'okwu akwụkwọ ka anyị gaa n'ubi onye anyị chọrọ ịkọ na nke tata. Ma n'ime ihe ndị a niile na-eme, aka m na-ajụkwa olee ebe Maazị Goodluck Jonathan nọ. Maka na o nwere mgbe o wuru ewu fịọ na-agbara na ya akwụkwọ ikike 100 million na-akwụ n'otu ndị nwanụ na ha jikọtara ọnụ ga-agbara Goodluck Jonathan akwụkwọ ikike ọ ga-eji wee zọọ ọkwa ahụ. Mana anyị anụghịzi nkụtụnkụ maka Goodluck Jonathan ka ndị otu ndọrọndọrọ ọchịchị ahụ na-eme, ebe ndị PDP na-ekwu na ọ pụbeghị n'otu ndọrọndọrọ ọchịchị ha. Mana APC nke Bayelsa na-ekwu na aha ya adịla na nke ha. Ọ dị egwu. Ihe m gwara gị bụ gị lezie anya gbasatara ndị okwe ndọrọndọrọ ọchịchị, maka na onye aghọgburu ka a gbara. Ka mmagodi akpụ ebe a ka anyị weba n'isiokwu nke tata. Ọ bụrụ ugbu a ka ị malitere ige ntị, ịnọ n'ụlọ mgbasa ozi Omega 101.7 FM ebe ọbụla mgbasa ozi ma bụrụkwa nke gị. Anyị nọ n'Umuchu ala nsọ ebe anyị na-awụ n'elu dịka ụmụ ele ihe mmemme ala Igbo ga-aka mma. Anyị kwere ekwe, anyị ga-emerịrị ya ka ọ dị mma, maka onye a na-achị achị nwere ikike isi na nke a na ya chọọ. O nwere ikike isi na nke a na ya chọọ, na nke a ka ya ga-anabata, nke a ka ya ga-anabata. Ime osu ikike ahụ o nwere, ihe ahụ a na-akpọ permanent voters card. Ebe a ka ikike onye a na-achị achị dị. Ama m na n'onu m nke ọma. PVC ọ ya bụ ikike ị ga-eji wee sị olu na nke a adaba ije ekwe, ma ọ na nke a na ọdaba ka anyị chọọ. Permanent voters card ya ka anyị ga-ekwu n'ehihie a. Enwe m jụọ gị, ị gbatala nke gị? Ele ihe mere na ị gbatabe?
o nwere ihe maka n'ihu ị na-ahụ n'ụlọ ọrụ ndị INEC niile ebe kwesịrị inye ndị mmadụ akwụkwọ ikike ahụ a na-akpọ permanent voters card nke a ga-eji wee mee ntuli aka. Ị ga-akpọ m n'akara ekwentị 08151017777 maọbụ 09071121017. Anyị chọrọ ebe satịlaịtị anyị na-agbacha ndị sụrụ bekee na-aga n'ehihie abụ PVC. Kelu problem ị na-enwe maka na akụkọ akarịa. Enwe ndị na-ekwu na ha na-eje n'ụlọ ọrụ ha maọbụ na local gọọmenti ihe na headquarters ebe ekwesịrị ịgbatị ya, ndị INEC ụfọdụ arịa na-alahụ ụla, ụfọdụ agha ege ha ntị, ụfọdụ asị ha weta 3,000 ma ndị sị na asị ha weta 15,000 ma ndị sị ha na nke nwa adịghọ nke nwa ha adịghọ. Inyezie ha ego ahụ faịlụ maọbụ nke nwa na-ekwu na ọdị ma meshin anaghị alụ ọrụ ọlụba ọrụ ozugbo. Ihe a na-ekwu ihe a bụ na ndị na-alụ n'ebe niile, ndị nke a gbasatara n'ebe a na-akọ akụkọ niile bụ ndị Igbo. Atọbeke na ụtọ si wepụ na aghụghọ ụmụnne m, eme ihe m ji na-ekwu ya maka mgbe mmadụ ya asị ndị ame ha ndị eme ha ọnwụ ha, ndị majority ndị ahụ na-edebanye aha ndị mmadụ were nye gị mpekele akwụkwọ a na-akpọ voters card, ikike ị ga-eji wee mee ntuli aka, ndị Igbo ka ha bụ. Enwegodo ndị na-anaghị anụ Igbo dị n'ime ha mostly ndị youth corpers ya ndị aji otu afọ efe ala nna anyị na ntị ụfọdụkwa na ndị youth corpers ha bụ ndị Igbo, ndị isi ha ndị Igbo. 08151017777 maọbụ 09071121017 efu asatọ otu ise otu efu otu asaa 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 maọbụ efu iteghete efu asaa otu otu abụọ otu efu otu asaa. Kpọọ m ka m mara ka isi nọrọ. Ị nwere voters card, permanent voters card? Ị chọrọ ijenụ ma ha ekweghọ gị? Maka na ụmụafọ Igbo nọ obodo Lagos nwanne ụnyaa ka m na-anụ ya n'abalị, nwanne ụnyaa a gara ahịa niile ya bụ ndị niile nwere ọdụ ahịa na Alaba International Market, ma na omesuli ndị Igbo nọ ebe ahụ wee na-akụ mgbịrịgba wee na-agwa ha sị ha na echi niile a aja emepe ahịa. Reason na nwaafọ Igbo niile n'ebe a je gbata voters card. Nke a na-eme n'ala Lagos ya, ụmụ Igbo bi obodo ahụ jikọrọ onwe ha ọnụ, ndị nọkwa n'ala bekee nakwa ejikọkwa onwe ha ọnụ na-eme akwụkwọ nke ha ga-eme. Gị nwazi n'ebe a kere mbọ ị na-agba otu dị iche iche bụ ndị Igbo, kee mbọ ị na-agba ịgbata akwụkwọ ikike bụ permanent voters card ka ị wee ji aka gị họrọ onye chọrọ ka ọ chịa gị. Ka m mara onye n'ebe a. Ehihie ọma o. Ehihie ọma dede nọ n'ebe a. Meya ị gbakwara n'ụdị dị egwu nọ na m. Mayor, ka ọ dị mkparịsị a na-enye ebe ahụ. Mmadụ ọsọsọ ofu ndị na-alụ ya n'ebe ahụ na that local government. Ị ghọtara ihe m na-ekwu? Mayor, Orumba North ahụ kelee ebe ha nwere ọfịs ebe ahụ. Gee ntị. Ihe anyị ebudata ya na wọd. Mayor daalụrị nne. Mayor, ajụjụ a m jụrụ gị bụ na because na ọbụgodu nọ na local gọọmenti ekwesịghị ịbụ so ofu group, ekwesịrị inwe 1, 2, 3 groups so that ndewo Mayor na Amaokpala daalụrị nne. Ndewo
ndewo dede ịma na ihe anyị ji ekwu ihe abụọ akwa ekwuo na Igbo na-eme onwe ha sị ekwuzina ihe ahụ na Igbo adịghị ka n'Igbo ejikọ n'obi ọnụ na Igbo ama n'ihe kịta ịfụnana ka anyị si amụ ihe ahụ ọ bụghị ịfụna ma eyokwukwara nke nọ ndị Igbo na-alụ ya bụ ihe ebe ahụ abịakwazie na nke ibudata ya to world level which is very important because na enwe ebe ị ga-eje gasị dịka ndị kwuru n'okwuru otu ha si enye voters card bụ edecha na ha rejista cha n'ụlọ akpọ ndị isi ogbe gasị n'otu ebe ka m gwa gị ọ bụghị n'ala Igbo a ka ọ na-eme otu ebe achọ mmadụ asị na nwa nnukwu si nha ya abịa ebe se egwu picture everything ibi ya aka nha ya agbakwa mba ahụ jee rejista gị wetara gị the PVC in your place ụfọdụ a na-eme na town hall abịa mụ ekwe na ihe na si gị jee na hall ebe ndị nke mpaghara ebe jee na hall ebe dị otu ma ọ bụ na ezumezu ebe dị akụnụ wekọsị aka dị ọnụ na-emecha anya but these ones they want to stress ndị ụmụnne ha ịgba ha moto to iri ego just like onye kpọpụrụ kịta akwụlụnụ ọtụchagodo ego ilu ebe ahụ iya ebu ọnụ nọgide nchejie akọlụ gị story 08151017777 onye na ebe a eyi ọma o amị gọzikwazi gị nnọọ n'ebe a oke zụọ ọnụ ka obodo isi na isi akpọ m biko okirikiri ugota ahụ niile ndị niile na okirikiri ga-enweta permanent voters card kelee ebe ndị chere na okirikiri gị ahụ kelee ebe ha nwere ogbe ebe ha na-edenye mmadụ nyaba akwụkwọ ikike ọ dị egwu kere onye na-anọchite anya mpaghara ụlọ ahụ na ọgbakọ omeiwu etiti ndewo daalụrị nne maka na ihe abụọ dịrị okwu so ofu ndị ya alụ this one involves ma PG ya ndị obodo it involves ndị local government ihe na caretakers ka kedu ihe a na-akpọ ha ịma ya enwebeghị na local government chairman dịka o si dị ugbu a na ọchịchị steeti Anambra mana ama m na Enugu Imo Abia Ebonyi ha niile ya enwecha ndị nke ha so it involves local government chairman as well nke a nwekwara ma ndị nnọchite anya they should mobilize people and they should make this thing easier for human beings for crying out loud ka bụ abịa ka a ghara ikwucha dịrị ihe anyị fụrụle because another level ka aka ga-ekwukwa aka ga-etinye anya na ya bụ hichis ndị mmadụ gabiga mgbe emelụ election na Anambra nke a bụkwa another level mana anyị na-aga anyị na-etinyecha anya na ya because na we don't want a repeat of such things that happened mgbe abịa na a certain polling booth ya afụ abụ na machine alụ ịfụ ndị mmadụ afụ machine anaghị alụ ọrụ nwa ebe ihe eje ndị nwa kwesịrị ideba anya ndị mmadụ ihe na ka eme accreditation whatever nye ebe ntuli aka ije afụ mmadụ ebe ahụ olubekwakwa na ndị ọbụla bụ ndị Igbo onye ọbụla bụ onye Igbo ga-amụrụ anya dịka azụ ihe a bụ ọrụ ndị na-anọchite anya because ọrụ ha nwa bụ ndị kwesịrị ị na-ewelite ọnụ na-ekwu ihe a na Abuja ma ebe niile dị iche iche ede akwụkwọ edega mee as complaint na mgbe emere nke a ka na-edisenfranchisere ọtụtụ ndị mmadụ
anyị achọ ka ebido n'oge tibe mkpu a mana the basic thing anyị ga-emegodi kịta bụ onye ọbụla jee gbaa permanent voters card. Onye na ebe a nnọọ otu a ka ọ dị gbam ahịze Chineke nnọọ n'ebe a dede ọkwa a na-asị gị nnọọ ka ikwulu gaa n'ihi na-ekwu nke dị gị mkpa nnọọ dede nnọọ ahịze Chineke otu aka ọnụ nwa si dịkwa m mkpa ndewo dede ahịze Chineke onye ọbụla dị mkpa nnọọ n'ebe a nnọọ amen daalụ ọ dị mkpa onye ọbụla na-akpọrọ onwe ya nwafọ Igbo ịkawa ahụ ụdị ọnọdụ dị kịta ịkawa ahụ ya ụka nwee dat gad maka na onye ọbụla ma ihe a nọ ya na na onye ọbụla anyị akwụkwọ anyị wepụtara taa ka amaka maka ọdịdị ka wee ka isi wee ka ndị ihe ahụ wetata n'ọhịa ka anyị na-ebe anyị nọta mgbe na-ekwu maka ya eziokwu na ọ maka ana m akpị ndị be anyị na onye ọ na-akawa ahụ ji enwezi ya ma nwata bụ okenye emekwuo ndị ahụ dị n'aka ịdị na-agbanye ndị mmadụ eme ka ha mara ka ha na-eji ndị mmadụ arụ inwezi ya ebughị ya maka etu ha na-eji na-anya anyị uru uru anyị na mgbudo anwa amadụ na-ikpe anyị na ihe anyị eji wee tụọ anya wara akwụkwọ oge ya ha ihe onye ọ na-akwesịghị ma jedere nwanne dịkwazịara gị ndewo ọ na-anụ unu gị dede m Charles ịmana m Ọka ka ị nọkwa n'ụbụ isi obodo steeti Anambra ịkara ịgwa anyị ka o si ada n'akụkụ gị mana nsogbu adịghị ka anyị nụ n'onye a onye ka m kene oyi ehihie ọma dede m nnọọ Sọnị nnọọ n'ebe a ndewo nwanne ugwu Chukwu ji agọzi n'ọnwa ọfọ a nọ na ya aha Jizọs amị nwanne ugwu nke bụ eziokwu ka m na-akọrọ ihe a nke bụ eziokwu na mma na ụmụ enwetara kama ahịa ka m ji wee bịa ahịa m ji wee bịa nnukwu nna anyị bụ gọvanọ Soludo ka m na-arịọ ya biko ebe bujiri anyị nke anyị ụlọ ụgbọ onye ọ na-achọrọ ịbịa onye chọrọ ịgbata oje gbata na anyị nwanne ukwu obodo nwe ka o si were na ọgwụ mmadụ ị na-enwere ego iji ụgbọ mgbe na-ayọsị biko ka otu akwụkwọ ọbụla na-emerụ emume ụka mgbọta ụgbọ ọbụla biko ọ bụrụ na ejinyere anyị aka kpụdata anya na chọọchị siri iche iche ka ọ dị ma ndị agadi ji mkpu ejenụ mma o mee ndị agadi ka nwekwe n'ikikere ọ dị n'obi ịbịa ịpụtara mbọsị ka nke gara aga ndị agadi pụtara mana mkpụrụ onye ọ na-enyezi nkịta ahụ n'otere aka isi ebe aja ụgbọ iji ụgbọ ọkada na-eje ego kwa m 2000 na-enyere ka agụziri ruo onye arịa aka n'azụ onye enweghị ego ji eji ihe niile na agba 2000 ndị ụbọchị echigata na-agakwa isi bere na abana na-ayọsọ biko ọ bụla ikoto ahụ a na-atụrụ anya ụbọchị abụọ n'obi biko tupu na ata ya na akpọ nwa onye ọ na-abụrụ egbarata ebe ahụ ma obere ma zik ma arụ onye ọ na-ajara ikolojist mana prọblem mgbe ebe a na-eje esiri ezigbote aka ebudatakwara nso nso afọ ndụrụ ibe anyị ha na-edobe ihe iwu kwuru abịa abịa mbere iwu n'onye ọha jere jista ma ụzọ ezeka ihe nwa na-akọwa nna nso budata n'anya ya nso ji adịrị anyị mma nwa nnukwu akwanye ahịa mbụ wee jere ya ma mmadụ nwe mesịrị ịma onye nwe iwu anaghị ala ike ọ na-abịa iwu ndewo Sọnị bọbọ n'unubi nnukwu biko ka m gbada ebe ejide adịrị aka ndewo ama m na ndị ọ dị n'aka na n'onu gị ihe na-agbado mgharị n'ala Igbo bụ when they need your vote ụmụnne anyị ndị Igbo akịta nọ na politics ka m na-ekwugodo maka ya when they need your vote ebe uche ha na-aga abụ ego na-aya eke ndị mmadụ ka e wee kwetụnye ha they are not even mindful of na ndị nwe a na-aja ịtụnye ha enwekwa voters card ways a ga-esi mee ka
ways a ga-esi mee ka problems ndị mmadụ na-agabiga na prevent ndị mmadụ from getting voters card ka a solve ya maka ọha ya ekwu okwu apụtie ihe enye iwu ka esi ndị INEC from wherever ha nwere branches ma isi mmiri ha dị na Abuja ka ekesa ihe dishon enwe workforce ga-eme ka oluo ndị mmadụ aka ọma na-ahịa ndị mmadụ ahụ like this ngwa na onye unubi esi makwa ihe dịka isi unubi je ụkpọ ama nke o si dị n'akụkụ gị onye na ebe a eyi ọma o nke nkene gị ka nnọọ nnọọ dịka okwu anyị na-ekwu nwanne m nwaanyị mmiri gbarụ ụfọdụ ndị mmadụ ji wee na-arụzi aka n'ebe restrọkshọn nwere constitution ọ na-enye aka wee kee ụmụ ife na-etetu mfe n'ime ha politics n'obodo ya bụ Nigeria our politicians how are they believe na politics bụ all about enterprise all about business onye ọbụla a na-ere presenter from 100 million and so on and so forth. Nke ugbo ndị na-agaghị atụ akwụkwọ wee dị spectate ndị ihe na ha ịtụ akwụkwọ n'ọga ha ga-enye oge ha agaghị ya ikpe ebiri igbo ha na-ere puku oke ga-achọpụrụ ya ndị otu ike anyị na-ekwu kịta ndị agha bụ ndị politicians anyị ha nwere nnukwu ọrụ ha ga-arụ mana dịka ọ sụrụ ha adịghị igbo n'ọha na-agba biznes eji ha bụta egwu ha achọghị ihe nwụọ dị stress of ndị ha na ndị dịbụ ebe ahụ enweghị interest of the masses because business ndị politicians anyị ha nwere nnukwu ọrụ and ha dị arị number one ha kwesịrị na ha ga-agba mbọ fụ na ụmụ ife a na-eje ya dịka voter card na ebutere na every ward ọ bụ local government ebe n'ime obodo ebe na ward that is number one ya nchọ ka mgbu achọ m ịba na dịka ka mgbe okwu na-eke maka oge nke igbo ndị isi ahịa kwesịrị ịgba mbọ amaghị onwe ka eji wee buru na data registration buga n'ọdụ ahịa n'ebe nwere ikwu anya ebuga n'ọdụ ahịa nọmba 3 ndị ụka kwesịrị ịgba mbọ gwa ndị na-abịa ụka si ha gbanye mbọ denime registration amaghị na oke nwere ike isi wee nwunye ndị a na-anọ n'isi ahịa ndị a na-apụ na politiks amaghị ike ebute mechi mgbe ya n'ụzọ ka akarịta nke ịnọ ụmụ akwụkwọ ndị ụlọ akwụkwọ nwekọrọ ọrụ nke ha kwesịrị ịrụ ndị ụlọ akwụkwọ mara ndị nke ọ ga-etinye tabụ o kwesịrị dịka sekọndịrị skuul o kwesịrị na ndị ụlọ akwụkwọ ga-adị oke nke ha wepụta moto bụrụ ụmụaka ya nke ha na ebe na-eme rejistreshọn eme ha rejistreshọn agba ha mbọ achụrụ ụmụaka ya nwere vota kaadị ọnwa enwere ịrụ karịrị akarị mana dị proses na kọnstitushọn ọhịa adịrọ mma onye ọbụla enwere mindset wefa biznes otu ya na-aga I have the interest of the masses, interest of the of our region, where they will have interest of money. Selfish interest. So my sister, all right, I can go. Mba ikwutela aka ka anyị nabata onye ọzọ ndị wodede mana ihe bụ eziokwu bụ na ọ tụtara echiche mara mma nke ukwuu ndị a na-agwa bụzi ha ka ọ dịrị ịnụnụ abụzikwa ma afụfụ anyị na-ata ọ na-atọ gị ụtọ maka ama na nke m onye n'ebe a mmadụ ka a na-aya nnọọ daalụ o nwere nchọrọ ịrịọta ihe mere anyị inweta nọmba a na-asị ahụ ọ bụla ike ọjọọ ala anyị nchekwa abụ ka isi ọnụ ọ na-eme ọ bụ sọrọ ịgbakọ na azụ nweta laịn a na-adị apịa anyị ahụdo ibe chọrọ ikwu bụ okwu nche registration voters card ya na-ekwu okwu ọ dị mkpa mmadụ inweta ọbụladị sọsọ iji na-atụ vootu onye ọbụla wọchị anyị mere na akara ejikọta ya na akara ekwentị esi were chichisie akara ekwentị ndị mmadụ nke a na-akpọ national ID card onye ọbụla kwesịrị ịma na ya ọbụla itinyere onwere ọya ụlọ ọbara na Naịjirịa o nwere oge ọya bụ a na-asị ndị Igbo ọ bụrụ na vootu ka bụ ya ga-etinye ndị Igbo ohere
inweta ọchịchị na Naịjirịa kachasị nwanne anyị ka ya hụrụ anyị ka ihe egotere n'ahịa si ada na ya ha ji kwado Peter Obi ka ama ma ọ ga-eji ọkwa na ọ ga-eji gbakọta ọnụ onye ọbụla ahụnarị na n'ụzọ adụ obi ka akpọpụta na ndekọ anụ ka anyị nabara onwe anyị n'ọnya dị isiokwu o nwere mmekwa na-emepụta Naịjirịa karịa na ndị gbakarịgo anyị sozi na Naịjirịa ịchọwa Biafra ekele ndị ndewo mmadụ ka a na-arịa 08151017777 maọbụ 09071121017 nke bụ eziokwu bụ na o nwere oge anyị ji amalite bụ oku ndị mmadụ ọ bụghị anyị pụtakwa ha n'ozugbo anyị malite bụbụ oku gị mmadụ ka a na-aya ama m na uche gị dị n'ihe a m na-ekwu onye gara okwu ikwuru ihe niile anyị na-eme ebe a nwere mgbe anyị adịghị amalite nnọọ maka na enwere ihe a na-akpọ prọfeshọnalizm nwekwa ihe a na-akpọ in-house style na bekee gbasatara otu ndị si arụ nke ha ọ bụghị otu ahụ o si dị gị n'obi ka iwu otu esi eme esi dị ama m na ịghọtara ihe m na-ekwu ụfọdụ ore maka nhapụ nke ahụ mana buru ya n'obi bụ na ọ bụrụ na mgbe erughị anyị ga-akpọpụ ekwentị anyị agaghị akpọpụ ya n'ebe a onye nọ ebe a ehihie ọma dede m nnọọ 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 iru na lokal gọọmenti ebe a na-eme ya ebe ahụ chieche ụfọdụ na-agba 200 naira wee ruo lokal gọọmenti ụfọdụ na-agba je n'ụlọ ịgba ya taa agba ya echi ị gaghị agazikwa ọzọ mana ndị a na-agba a na-ahụkwa mmadụ nwekwa ndị n'ebe ahụ na-attend to people mgbe kwa moto gakwara echi irukwu asị gị na mesibere n'echi gị bịakwa so mgbe e mere ugboro na-aba ahụ mgbe afụgo moto ahụ eji ụmụnne gị ka ị na-atụrụ vootu ka ọ nna gị ebe ụlọ ọ dị mkpa na ha ga-ebulata ya na wọd onye ọbụla gwara nwe ike tupu ga-abata aga olee ebe bụ isi obodo Orumba South a ihe m ji ekwu bụ na ndị ziri ha ọrụ na ndị isi ọrụ ha na-anụ ihe a niile anyị na-ekwu ka ha wee mara ihe na-eme ihe ndị ọrụ ha haziri ọrụ na-eme maka ụfọdụ n'ime ihe ndị ahụ sabotage nna dalụ gbubizie ka onye ọzọ bata all this is some of it bụ sabotage conspiracy anyị amaghị ebe o si ihe niile a na-akọ weli adịchakwa ebe ahụ like I said earlier o nwelu ndị si n'elu ha jee ije gbata nke ha agwa ha na nke a adịghị na nke a adịghị nke a anaghị alụ ọrụ nke a anaghị alụ ọrụ ha kwuka ego afụzie ka o si dị ha mkpa agwa ha ego na ha ya iwetakwa ha na ego na ahụ ihe niile na-ada agwa gị na ọ naghị alụ ọrụ ha ncha alụba ọrụ Igbo na-eme onwe ha masị m ka Chineke bara ihe ọjọọ mba onye na ebe a ehihie ọma o ehihie ọma dede aha gị na ebe isi akpọ m nnọọ Orumba South akpụ nnọọ akpụ nnọọ ehe nna mana ajụjụ m chọrọ ịjụ gị okwu gị adị mma ị nụrụ ihe m na-ekwu anyị adịghị ekwu maka pati ewepụtacha ndị Igbo gbakọ aka ọnụ wepụta ofu onye ka ọ nọchite anya ha inwe ha votas kaadị ya esi ya ga wepụta ya egbu n'oge na ndị ọzọ kwụ n'ahịrị ndewo otu o kwuru ka onye ọzọ onye kpọpụrụ tupu ọ kpọọ na-ekwu ndị Orumba South biko uche ụnụ dị ya ma ndị ọchịchị na Orumba North
08151017777 maọbụ 09071121017 onye na ebe a. Onye ikpeazụ kpọọ na complain maka ọ na-enye ndụmọdụ anyway. Onye na ebe a? No. Anyị onwe anyị na-ekwu okwu a enwetara njem mana ihe onye ọbụla na chọọchị bụrụ na-aga mana chọọchị na chọọchị ka a na-agba ya obe ndị ọzọ si eme ọ dị ka ọ bụ mgbochi anyị na ndị si na anyị ma ihe ka ndị ọzọ hapụ ịma ihe kara anyị ka anyị na-eme ihe adịghị onye ọbụla na-ekwu okwu onye ahụ kwuo okwu ụtọ ga-esiri ndị Igbo na mma ya na-ekwu ọdịmma ndị Igbo ya agaghị achaka iregbu ihe ọ n'otu mgbe ya wụ na m ejighị iwe nata nke m ọ bụrụ ma mma alụọ aka na ugbu a were na-enwe ya biko ọnwụ ndị Igbo na-eme ihe ọ ndị Igbo na-enye akwụkwọ ọwụwụ ndị ụka mmanụ ma ndị ọzọ na-enye ọnwụ ndị Igbo ibe anyị na-eme ya ebe ọ dịka na akpa na-esi ihe ego ike tupu a na-enye mmadụ. Ndewo Ụzọma sitere Ọlụ. Ndewo dede. Ana m achịkọ nkeji iri naanị ka ọ fọrọ ka m si ebe a pụọ. Cheta na ọkụ elekere 8 aga m akọrọ gị akụkọ ụwa. Onye na? No. No, Chief. Kama ihe nchọ ka aghọta bụ na ọrụ etu ọrụ nọ na redio jọnalist bụrụ sọpozụrụ ike ebe a na-ede ihe a mara ma ọ nwe ihe kpatara were ya na-aga. Ịsịkwa ATM chere Chief Charles isi ATM kwa. Okay, ọ dị mma. Yes. A na-enwe ya were ga ndị politicians ihe ndị ọzọ were ya mee ihe ndị politicians ọrụ ka ọ nọ n'aka ịchọpụta ma na-eduplicate ihe ndị a were chịga ndị ihe na-eduplicate tupu ka a na-achọ onye nwe elu ma na-ede ya unu sọpụrụ ịnọ nga mara ihe kpatara ma ọ bụrụ plant ha mebiri ma ọ bụ ihe na ha mebiri. Maka nke ahụ ndewo dede m anyị na-enyocha site na nyocha m mere dịka onye nta akụkọ ka m ji wee bupụta nke a m na-ekwu ugbu a. Daalụ rinne. Ndewo. Ndewo Chief Charles Obioha. Nke bụ eziokwu bụ na nyegara ihe o kwuru ugbu a. O nwere ihe o kwuru m amaghị ebe o si nụta nke ọ na-ekwu na na-ewere ya nye ndị ndọrọ ndọrọ ọchịchị ya bụ voters card na na-eweregodi eburu ụzọ nye ha tutu eduplicate ya wee nye ndị nke aghọtaghị m nke Chief Charles amaghị m ihe ị na-ekwuo. Naanị ihe m maara bụ na ndị Igbo na-eme onwe ha ndị ọbụla ọ dị n'aka dịka ọtụtụ ndị kwuru okwu ebe a na-ekwusi si buru ego ama n'ụlọ ụka. Yes, ma n'ụlọ ụka ma n'ụlọ ọba ego eje n'ọnụ ihu ụlọ ọba ego ahụ onye si n'ụlọ ọba ego pụta ejụọ ya onwela nke ya edebanye aha ya ọkwa ya bụ na ejikọrọ obi ọnụ maka na amamihe ya na-ekwu na ndị ebe nwa ka anyị n'ọnụọgụ ndị ebe nwa ka anyị n'ọnụọgụ mana enweghị ebe ya agba ụkwụ n'ụwa niile anyị ghara ife onye Igbo onwedị egwu ekwuzie nke Naijiria ebe ya anọ obodo ya eje makwa n'ugwu Awụsa ihe afụchacha ndị Igbo ụzọ ihe dịka 10 tutu ịfụgbagodo onye agbụrụ ọzọ na-abụghị onye Igbo abụkwa asị na ndị Igbo epeka Igbo epeghọ mpe nọ na Igbo anaghị akpọ ihe ha ihe. Ebe a ka m na-achịkọta ya cheta na ọkụ elekere 4 Franka ga-abata n'oge aproko special
akụọ elekere asatọ aga m ewetara gị akụkọ ụwa. Enwe m na-asị ka Chineke chebe gị, gọzie gị, bụrụ ihire, ka ọ mkwasị gị si n'ebe obi dị sọ, mere gị amara, kasị gị obi ebe ọ bụla ị na-eruju, ka kachasị nke tụọ egwu Chineke bụ ya wee Israel kachasị na nzuzo, ka o wedịrị gị ma na ndụ a na ndụ gaje bịa. Abụ nwa nnukwu chi rọtara wee na-asị gị na amara Chineke ka na-abara ya ụba. Amara